Otu ọrụ ịkwalite ọdịmma ndị mmadụ bụ Ide Foundation Movement kwụrụ ụgwọ ụlọọgwụ mmadụ 40 nke gbakọtara ọnụ wee dị 100,000 naira na Chukwuemeka Odumegwu Ojukwu University Teaching Hospital Akwuola. Gabe Alokwe n'ebe ahụ. Onye nchọpụta otu Ide Foundation Movement High Chief Azubuike Akwuola, onye anọchitere anya site n'aka onye media aid ya Maazị Kasmir Obiogboru, kwuru na ya bụ mmemme omenafọ bụ nke ha ga-eji wee cheta ụbọchị agbamafọ 53 nke ya bụ nwoke nakwa nwa ya bụ Nze Chimezie Akwuola, na-ekwu na ha ji ohere a wee na-akwụrụ ndị mmadụ ụgwọ ụlọọgwụ ha. Ụfọdụ ndị ritere erere ahụ Master Ejike Ume bụ onye akwụrụ ụgwọ ruru 200,000 naira site n'aka ya bụ Ide Foundation Movement nakwa nne ya bụ Jesinta kenere ndị ahụ maka inyere ha aka. Ana m ekele unu ebe unu na-echeta ndị na ụdị ọnọdụ anye ha nkashi obi enyekwa ha ma ego ma ihe ọdụnizi m wee ekele jidekwa nke unu ji unu alaghachilekwa azụ tụrụ unu si eme echeta ụmụ ogbenye hụ riweri ọmgbọ m ka obido mewe m so nke ihe na-ekwa ndị mmadụ ga-anyere mmadụ abụọ ndị so na Ide Foundation Movement Nze Ima Nwokoye nakwa Chief Mmadụ Abụchi Egbeọcha nwekwara obi aṅụrị dịka ha hụrụ ka ọnụ ọchị na-awa ndị a na-enyere aka. Ịwa achịcha bekee bụ ihe pụtara ihe na ya bụ njem.